Ojemba, how far? How it dey be? How it dey be? My pikin, how far? How market you? How market you? I hope say you dey. Kai neba na nubo kai na roll. I neba ne neganya. Na oni na ru show this game. Ojemba, kai be no go do. Udore na ro. Oshiwe na aga. Anu meje na ọnwa na abata. Ebi ejikwe nkịta. Achọ nka nna ruo obe m ka nje zute ike na asịkwa na onye arụtụkwa ya ji azụ ike. Nwa obere ihe i mere, ị nwetara ya. Ị nwere ya akpọ 60%. Ekwupụta mmiri o, ekwupụta mmiri o, nekwa na mmiri o. Ya na mmiri ọdụ, nyekwa mmiri o. Na mmiri. Ihe mgbosie. Chinechekwa m na ga abịa ọlụta. Mụa, ama m bịa ọlụta. Ka agụụ na ụbịam. Wee bịa gbuo moto si agụbụchi ndị nọ n'obodo anụ a. Ka maka enube maka nke a Ojemba wetara na obodo oyibo a na-akpọ scientific farming. Scientific farming. Elee ihe gbasara scientific na ọrụ ugbo ya na anwụ dị ote na-acha. Nke bụ eziokwu bụ na aga m adọrọ ọnwa dete ya n'ala. Were kpakpando tinye n'ụlọ onye ọbụla a na-afụ ụzọ hapụzie m. Ojemba ngome ka okwa opile ba ko hapi na ina ya ka mo eba Ebe ka isi apụta. Esi m n'ụlọ ọrụ na ejere m ọrụ ugbo. Ọrụkwa? Ọrụ ugbo. Wee ịkọcha tie enweghị tiri mmọnwụ. Ezigbo otu oyi na-ama m ebe a nọ kịta. Ịchọ isowe Ojemba sobe. Kama na m ekwu na ihe esokata ya isi atọghị na mpio. Isi ahụ tọghị na mpio. Ije mkpọrọ nwunye gị kpọrọ mụgwọ. Maazị Bekwo. Agbatakwa gị. Ọrụ ugbo ha n'ụdị a. Nwa ha anyị na-enweta n'aka gị. Anyị ruha na n'ọnwụ ka akwụna. Ojemba ana maruzi Ịnụkwa? kwọ mgwọ kan lọ Nwa dị arụzi nye m ego. Ọ gaba na nọ n'ọnwa abụọ ọbụla. Ị naghị afụ na ya anaghị adaru ana. Ịhụ ndị a na-eme ya na oyi bịa nwa obere oge mmiri agbapụtawa. Nsị na osi na ana-ada. Ojemba, how far? Ima yi na me Ịma ihe na-eme. Nekwa na anyị si ama ihe na-eme. Mba, ọ bụghị n'anya ka Anya. Agụnọdụm. I hope say you dey. Ojemba easy. Your money fly go overseas.